ndị be anyị ekene m unu ọlọlọ nneka chimezie na-ekwu anyị ka nọta ọnọdụ igbo anyị ka na-eweta n'ọnọdụ igbo dịka anyị kwuru maka ịlụ ụmụ nwaanyị na-abụ na oge gara aga ọtụtụ ndị agba ya ọkpa ka m gwuo na ụmụ nwaanyị ibe m ezi ọwa anyị nwa ka di anyị ịlụ ụmụ nwaanyị na-abụ bara nke mbụ bụ na anyị nwabụ ụmụ nwaanyị ma na-agụ inheritance ke ihe dị anyị biko nụ ụnụ akpaghọla akụ na ụbụ ụmụ unu ga-eri nne na nna ụnụ akpaghọrọ ụnụ nke unu ga-eri ime anyị ụmụnwoke oke hope achọghị m ka ụmụnta afọ ọya mere anyị ji amụ psychophants now amụ eri ụmụaka amaji na ha ga-agba mbọ infat ụfọdụ na-elite kpere nna ha dike jụba nna ha nwaanyị na ọkpata ha ego no ụmụ bụ chukwu na-enye nwa chukwu na-azụ nwa ịzụ nwa zụlite ịpụtụ ụmụ gị ha so nyewe aka na ibuild the family anyị kwọrọ nwata ụgwọ akwụkwọ gị mee sukuru ọnụ gị mee nke ka nwa ga-eji gbado ọkpa n'ala ịlụọ di zụgide nwa gị zụpụta ya mmadụ ya chụrụ wee ya ọzọ dị ike ibe ya bụ nna m lụrụ ụmụ nwaanyị na-abụ emere m enjoy polygamy amaghị m maka ndị ọzọ maka na nwunye nna m oge mma anyị na-amụsị anyị ụmụ nwunye nna m etogo pụsịa ọwa anyị na nwunye nna m nọ anyị na-akpali gị ya nke anyị na-ekiri gị ya mmiri ya na-esi nri kịta ọtụtụ n'ime anyị ị ga-ahụ a 55-year-old woman 60 years 65 70 a na-agba kpụrụkpụrụ n'ime ahịa aka na-ele di ị na-aka nka di gị na-aka nka ị na-ele di gị nka okenye na-ele okenye ibe ya nka marriage ada atọju to the pressure on women to manage the home alone is too much ọ na-amarọ nwaanyị ga-amụgide ụmụcha zụọ ọ ka na-eme ihe kichin ọ ka na-agba ọsọ ka ya gasịrị di ya ofe ọ ka na-agba ọsọ ka ya gasịrị di ya then that pressure bịakwa nwaanyị chọrọ ka o nweta freedom nwoke si ya mba you are my wife you must do this you must do that ka m gwa ụnụ ịmụsị ụmụ macha zụọ ịhapụ nwoke ọ ga-alụta nwaanyị ọzọ nwaanyị ahụ a na-alụta ga-abara gị uru bara dị gị uru nọmba 1 anyị ga-atogo anyị kpọta nwa na-eku nwa anyị ga-akafa ncha na anyị kpọta ndị Awụsa ka anyị na-akpọzi na bikọs enwezighị ụmụ ruru ụmụaka amụtara a ga-akpọpụ gị ikuku nwa nwunye di gị mụta ụmụ gị ga-azụ ụmụ nwunye di gị ha welite isi ada gị n'ọdị ọkpọrọ nwanne ya gaa ikuku nwa ọrụ ka esi eme ya mbụ nwanne ya nwoke na-azụ ahịa ọkpọrọ nwanne ya zụọ ya n'ahịa a na-enweta mmadụ a na-abasa akụ na ụba dị gị na di gị bi obodo oyibo ga-ala ike ime investment na Naịjirịa mana onye ka ụnụ ga-aha ya n'aka onye ga-eme the larger the bigger ọ bụrụ na omenala ka esi alụ ụmụ nwaanyị na-abụ dị mbụ nke isi nwere ma ọnọdụ ya nke ọdụdụ nwa ọnọdụ ya echi isi ụmụ ihe ndị ahụ ịfụ na ị nwedịrị nwunye di gị na ya ga-anọ ọ na-enye aka nwe ọdị ọda ga-akara gị mma oge ọbụla m si Lagos lọta nne dị m anwụgo nna dị m nwụọ m ga-aza m ga-ahịa sie nri ọ na-eri marị ma gwa di m lụta nwaanyị ọzọ debe n'ụlọ anyị lọta gị hụ onye kuligire gị mmiri gị hụ onye zachara gị ụlọ gị hụ ụmụaka gara gị ozi enwere ka nwunye di gị ga-eme ka o gbuo gị maka she depends on you and omenala Igbo nye nwaanyị right ịlụta nwaanyị kponye di ya ka m gwuo na ụmụ nwaanyị ọbụla iji elụta kponye di gị iwu nọ under you even your husband by custom at least awụ m onye ọlụ ndị ọlụ n'ebe a ga-ama nwaanyị lọta dị kponye di ya ọmụsịa nwa ụmụ ahụ wụ ụmụ gị ọ nọkwa na Baịbụl ọrụ asị gị ikwe ya ka were abịa nna ya tụchara ụmụ Richel kpọrọ med ya kponye di ya mụrụ ya nwa Lee kpọrọ med ya ụmụ ihe ndị anọcha na Baịbụl ihe awụcha omenala Igbo nọ na Baịbụl ndị ọcha wetara anyị nke alụghụ ihe awụ dị ya kọstọm amaghị m ebe ha si mana kọstọm nke anyị bụ na anyị na-ala ike ụgbara mmadụ anyị na-emekọrịta let us look at the advantage enwere ihe ọbụla nọ n'ụwa nwe advantage enwe disadvantages even ịlụ otu nwaanyị nwekwa disadvantages nke ya ịlụ ụmụ nwaanyị na mana ọwụ na ndị Igbo lite hazie our laws ka ndị Igbo ji wee hazie ya na practice ya ọ dị-enye ha nsogbu ọ ga-adịrị anyị mma iruo na village hụ ndị okenye na-agbakiri ala na-ata ahụhụ nomad mana ọ bụrụ na ha nwere nwunye di ọkwarị ụmụ gị ga-azụ ụmụ nwunye di gị so naturally ọ ga-anọ under you n'obodo oyibo lụta nwaanyị debe n'ụlọ she will worship you she will be under you ịlọta ifu ndị ga na-agịra gozi na-enye gị nri
ọ ga-alike igbu gị because ogbuo gị onye ga-azụ ya ụmụ. Biko, let us look at the benefits of this thing rather than ihe anyị na-akụ anyị na-enwere isi n'ọdụ. Ndewo.